Igbo ọhaneze ọmụba akwa na akwa onye ọbụla tụrụ n'ebe ọbara ọla bụ ọgwụ ajụ na onye na-ekwu were ọnụ m marị m nwata dibịa onye nwe ọgwụ na-elele n'aka onye nwa gwagidere ọgwụ gwọta ego onye nwa gwagidere ọgwụ rụọ họteelụ na mbụ under 1 year ọ dịrọkwa n'izi ịtọ ka họteelụ anyị dụ mana ịgba ka anyị mepere ka ndị mmadụ lapụ itibe mkpu na before Easter December emepe agba ofu ka onwe iwe ụnụ ghọtara mụ bụ new update mụ bụ new update nya were test afa m na new update onye a na-eche eche a na-eche m eche nwata dibịa ekwubu na onwego ebe m fere na Baịbụl na onye ọbụla ya adụ ka shi ọ na-ekpelu anyị nwebe ego asị na nke a karịa na nke a bụrụ ọgwụ ego mana ọ bụrụ na ya adụ nka nka asị na maka na ya edo nka nka amụ na dibịa ị na-ejebe kedu ọkwa n'ọhịa ka obi o nwere ezigbo ife dobe ezigbo ife adụbe anyị ekwugheriwe nchọkwara ikwu okwu followers akarịa mmọnwụ na-agụ alọ nwa onye ọba na ide mmiri ada egbu onye ọba egbu kama dọọ ya aka na ntị o nwere iwe nna afụtị on social media na nsị ka ndịresi ya maka na ịma na onye anọla ebe a nọ n'ozu ya bụ ọchị ebe obido n'ụkwụ mana onye mara ebe enyere ozu ya amụ ebe isi dụ mara ebe ụkwụ dụ ka nkenegodo ndị fans m na ndị oyi m na ndị klọb m na ndị nna alụ ụlọ ọrụ bịa lokeshọn ndemen maka na ụfọdụ si ji maka okeshọn ma si South Africa bata ụfọdụ ji maka okeshọn ma si Malaysia bata ụfọdụ ji maka okeshọn ma si Lagos bata ụfọdụ na Abuja so ya dịsịrị ụnụ mma ụfọdụ jikwa maka okeshọn m fa nalụ ụlọ Christmas ụfọdụ jikwa maka okeshọn mfa nalụ ụlọ n'ọgaba fụsịa ka o ji wee dị so ana m ekene onye ọbụla na-ekenekwa ndị nọ ụnụ mana afa chọrọ ịbịa mana agarị ofu bụ ego adịrọ fa n'akpa next year anyị ga-emekwa emume ma oke disi aba ego ya mụ ihe ego ya abịa maka na ụfọdụ ka ọ na-agụ ka abịa mana ego adịrọba n'akpa ọ ya adịrị gị mma onye melụ na inwekwa okeshọn na ma ya abịa maka ana m emere ya ka ọ tọọ ụtọ na ibe mụ na chi m kwuru ka m na-eme ya gazielu ụnụ o nwere ibe nna afụ na soshal midia ya bụ congratulation ihe emere onye lụọ họteelụ ị na-akọ ebunu si ebunu asịrọ eji ta ebunu ejiri ọta ebunu eji mee nke nwa ejiri ome nke nwa idegolu m congratulation for my new hotel a boy of 24 years wee lụọ họteelụ na mbụ under 1 year mepesie fa na mbụ ruo ovu ụlọ mepesie mgbe ị lụrụ eji m imerie binye about marital something moto under 1 year ndị akpụnyere evi ndị adachiri ego ndị shọp gbara ọkụ enyere ego agụrụ ya agụ ụzọ anyị lụrụ agụrụ ya agụ street light etiri agụrụ ya agụ yala asigodo ka edu ka onye a maka na onye too iwe ọma eluo ya arụ ịkọ ya eribe kọba iwe ọzọ ka m mee adreesị maka ebunu atọlụ na-ewu on social media ebunu atọlụ on social media ebunu a na-ese okwu asị na onwe nwa nwata ebunu na onwe nke nwa mee nke nwa nke nwa mee nke nwa ekwuru m si na onye ọbụla nwere ọgwụ na-eme odogwu nya bịa na anyị ata ebunu na onye ọbụla atọ nwa ebunu na oyi eji sum of 5 million naira wee na utu ebunu ahụ
oyive m kwuru onwenu na-eke ego ọla ego m ka obodo tụkọta ego ọla m tụkọta ebunu bụ ebunu m ọla m weta mana ọdụ ụzọ na-abụ nji chọọ ime ebunu ahụ ebubu m ụzọ chọọ ka m makwe ya amakwe n'isi onye nwere ọgwụ ka o jee tọọ one of my boy wee gwa m sị m na ọ bụrụ na amakwe ebunu a amakwe maka na amakwe ya amakwe ọgwụ dị n'ime ya dị ka eletrik onye metụrụ ya aka eletrik ahụ adọgbuo ya o wee sị na onye ọbụla ya eji influence of ego a na-achọ ego akpọrọ afa onye ọbụla eje ka ọma bụ ebuna ndị onye ọbụla metụ ebuna ahụ aka ya anwụ instantly mgbe ahụ echi niile asị na m egbuo mmadụ anyị ka gbapụ ọsọ amị ụbọchị abụọ echi ire ka ndị DSS bịakwa so wee ga-esi nya bụ okwu ọtọ m ụtọ maka na last year niile na mmụọ gba ọkụ na onye nwe anwụ the tin ama m ụdị ego anyị tere ya wee gee ya ntị wee si oke na mụ ya ewere ebunu debe n'elu tebụlụ uti ọgwụ onye nwere ọgwụ kọmandị aja ebunu ya rituo maọbụ ebunu ahụ si n'elu tebụlụ ahụ matuo ọlụ regulation ụfọdụ abịala ebe ahụ mana fa akọkarịzi ndị bịara abịa ndị ile nza afụsị m ibe a na-akọ soshal midia wee na-asị ọ bụzikwa oyi ndị Igbo dị iwe a na-ekwu iwe a ọ bụzikwa oyi ndị ọba na-ekwu iwe a ihe ejidesi nke iji aka epụ ya na-asị na ndị Yoruba ndị Hausa nkewa mana ọgụ na-egbu nwanne gị mmadụ ịha nga ebunu n'elu tebụl on almost 7 hours ọ dị izi ka iche na ebunu ahụ dị ebe ahụ dọ na nkịtị na mbọ were ebunu debe n'elu tebụl ka ị marụ na ife nye 2 minutes ọmatuo mee ewe ha nga ebunu without ọgbụrị without eriri enyela m gee ntị onwe ife mfụ mmadụ dị na guideline nye maka na ịbịalụ anọ m di a wee sị mmadụ wee sịfa na onye ọbụla chọọ ịta ebunu a na-ekwo ka esi ata ebunu a n'ihi akọmandị ya akọmandị n'ihe jere ebe ajaja nwụrụ ebunu maka ọ bụ na nchọ ka atọrịa utie iri ekedo nye ekedo etinye ọgwụ m etinye jee ebe ahụ ka ịta ebunu mana ihe afọ ofu onye o were maka na-ekwu 5 million naira o jee gbachie mgba olu ebe afọ mmadụ anwụrụ mgbe ahụ akọba ihe ọzọ wee were another system wee follow ya wee ha nga na tebụl wee si onye ọbụla nwere ọgwụ tọtuo ya nwara ife oyi eme ka ebunu ahụ si n'elu ebe ahụ gbutuo ọ ife m kwuru dị ife afọ NC na-abụ n'ọdịa and Jai Park n'ọdịa o so na ndị na-nso the thing so na ọ bụrụ na ị nọrọ ebe eme ife nwee ndidi ka akọwara gị agbazina speed nwee ndidi ka akọwara gị and ya bụ ebunu ka dukwu na ọ bụkwa na ị nwekwa ọgwụ chọkwa ịtọ ebunu ahụ ị bịa be m mma ịchọzie nke na-ekedo mma ekedo olu uye bịa be m anyị atọ ya betin jee tọrọ so ọ bụrụzie nọ ka atọba ebunu nọ ka eje mabụrụ ebunu ọ bụ dasụ ma ọ bụ ya eje dọkpụ ebunu ya dasụ ma ọ bụ ya ọgwụ ya kachasị ọgwụ onye ọbụla nọzi ebe ahụ na-eyi ụzụ nke mfọkọ itu ụmụnne m ibe malụ ka ihe ekwu nke malụ ekwu na maka na ụfọdụ na-ayị ala abụrụ obumpụta ụwa ụfọdụ bụ ibe ba kwuo n'ọnụ tipụrụ ala onye maala akwa mana akwa adụtụ ọfụ ezi nwụọ ọgwụ na-agwọ ọgwụ ikorobịa ọbụla agwọgide ọgwụ wee gwọta ego almost 2 billion n'ọgwụ onye ahụ abụrụzi mmụ alụ na dibịa enwere m ojichi maji enwere m alụ ọbụla ga enwe nkwa enwere m nkwakịrị gwogwo isi bụ ka na-eri ya so were unu nwayọọ na anwazinachi unu ọnwa maka ndị nkwugheri ịmara polisi na-ebu egbe amị na-ebu egbe 5 years
mana ọ gbabube mmadụ mana o bu egbe inu ka nna atụ ụlọ mana individual nọkata oje na-achọ onye amị okwu na-ama ya aka n'obi onye bu egbe ịma na n'ọkpa aka na trigger ọshọ ife niile anwụsịsịa ịnọkata ije na-achọ onye ma na ụlọ ọrụ grade go na ya na ụlọ ọrụ level na ofu ọjịkọ ya awalụ tinye afa okpuo akwa black iwu ozu ị na-eje ọsọ a ma afụsị onye pụta ọ na-afụ ya ị na-ekwu okwu na ya agwa nwa akwa okwu ya agwa nwa ala atọ onwere onye mma nne ya na-agba ọbịa and onwere onye mma mgbe ọ nọ n'afọ maka na ọ bụrụ na ị marụ mgbe ị nọ n'afọ ma na ọgụ ya ekwu na obi ya aba maka na onye nọ n'afọ amalụ ebe ọ nọ maka na ọ bụrụ na ị marụ mgbe ị nọ n'afọ ihe ekweje na obi poor man na obi ọgaranya ka ihe eje so mmadụ agwọ na-alatọ ya lapụ na akwa dị nkotonko akwa dị nnekwu akwa bụ alụ bụ n'agụ akwa bụ ideji ogwu ihe akọwanwu maka akwa atịrịkpa bụ ọgwụ ọbalaọla bụ ọgwụ ijite bụ ọgwụ arakata bụ ọgwụ nwọcha bụ alụsị eji enyere ọgwụ aka ntị adụgwọ onye jere igbo ka igbo na-ekwuru ajụ na onye na-akwa nọ mmụ na-akwa nna m mee nna m mee ọ bụrụ m ya eme ya ọ bụrụ ife alụ nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m ọgwụ ka m na-agwọ were ya marị m so ekwu na ife mmalọ anyị ekwulọ ka mmadụ jee kuru ebunu ife anyị kwuru bụ onye nwere ọgwụ kọmandị ebunu ka ebunu matuo ebunu akwụkwọ ebe ahụ ụdị ọgwụ dị a na-alụ abụrụ ọgwụ ụmụazị ife mere ebunu ji wee kwụ 7 hours n'ọgbọ n'enu tebụl without amatụrụ ọ bụrụ ọkwa ọgwụ ụmụazị ọgwụ ahụ ya ejidenwukwa mmadụ ọgwụ jidere ebunu ịma na ebunu na-agba gara jide 7 hours onye ejidenwu mmadụ 1 year mmadụ ahịa apụ nọrọ ebe ahụ taa alụ zakpọ nwa so onye ọbụla mara onwe ị na-ekwu maka akwa ma ana m erigo onye ọbụla kwuru against akwa ma ana m erigo inwe ike ewelu m ka ị gbara followers maka na m bụ hot cake akara ọkụ ọ mmọnwụ ka m bụ mmọnwụ na-eri a na-esi m ngọ onye si m ngọ na anwụ lesna ma chọọ ịgba nkịtị ofu ọjị ka mma gọọrụ ọjị chọọ ife moto gburu kpuo akwa black nwụrụ ana m ekwuru ọkwa maka mmadụ adị m nnekwu adị m nkotonko maka chukwu mpam mana mụ na-agwọ ọgwụ mana nke ikpeazụ mpam mana m nwe ego ị na-anụkwa igbo onye nwere ọgwụ nwee ego enwesịghị iwe ya enwe maka na ụzọ ibe na mbụ ka nwoke ya abụọ nwee ma anụ ọbaga jite nwoke ọbụla nwere ego mana o nwere ọgwụ ya nwụọ ọsịsọ mmụ kwuru ya maka na ọ bụrụ ebe ọbụla akpọrọ ka ya apụta ịpụtagodo ịkpọrọ convoy wee na-eje maka na ndị odoro iski ntị adụkwa o nwere ibe na-ekwu ikolobịa ọbụla nwere ọgwụ mana o nwere ego intimidation yara abịa maka na intimidation bịara akwa bịara ofeke dibịa ọ nabịa ịda mana mụ bụ ideji ogwu aka ezuru m mmadụ kpara alụ mụ ebonye nkwugheri ị na-asị ka ị na-agba ihe dragi nwụmụ onye ka ị bụ ịdragi akwa ihe agbabanụ mbọ ka iluo ka akwa bebe dragi bụ akwa ya dragi nwụm ihe dragi agiri nwụrọ m maka na ime ihe mmerụ ịnwụrụ ka m kwudebe ntụ abụ na m nwa na-ekwuru ka mmadụ ka m kwudebe ntụ a nya bụ awọdụ Naijiria ya enye m
as a boy create history. Ano ma na asị na ndị alọ ndị izu ọgụ na-ata ebunu ndị nwa na-ata ebunu. Gwa m afọ onye ahụ ata ebunu n'izu ọgụ. Ife niile ahụ fintirik. Ife niile ahụ asị ya ata ebunu n'izu ọgụ na atọrọ ebunu n'izu. Ife a bụ Lion of the Africa, Lion of Africa. Film eme. Ife a Lion of Africa. Film eme. Peter Edochie faso we art ya. Ị mara Nigerian film emega ya alụ, ndị Nollywood mere ya alụ. Maka na mgbe ahụ bụ inenesie film pastor ya emeri dibịa. Inenesikwa film enenesikwa pastor ya emerikwa dibịa. Ọnya butere this nonsense thing. Arasị ndị izu ọgụ na onwe nke ba na-eme, nwe nke ba na-eme. Gosi m gwa m onye afọ, kpọrọ m afọ onye afọ. Anyị tie ya betin ka anyị je ka anyị fụ onye ahụ ka anyị jụọ ya. Okwusi alachala ọfọ nwa iyi ya ka ịfụ nọ ntụ onwere onye merie mmụ merie ilu onwe ụka na ya atọnwụ ebunu mụba akwa makwelu mma atọnye ibe mere na mmadụ ekedolo nke ekedo ka ịnụkwa ya ọfụma bụ na 5 million ahụ nkwu nwee ndị o buru ajụ ikoro mmụọ anọ kata 5 million ịma na ọnwụ dị involved na ọ na-apụta na ibe adịrị ebe ahụ 5 million nya ka agụba ofeke ya ajụ onwe o achọbụ nka nkedo ya n'oisi onye nwe ọgwụ mana ya bụ ọgwụ na-ada adọ ka eletrik and instantly onye ahụ anwụrụ mana ibe mere na memeri ya bụ na achọrọ m ka mmadụ si na m egbuo mmadụ like ọ bụrụ na ya nwa ndị a na-asị na da small boy je ebe eburu na ọjeje ọmụ ebe ọ bụrụ na ya bụ ọgwụ dị na ebunu ahụ ịma na da agaghị ya debe mgbe ahụ vidio ya echi niile abịaba asị na last year na mmadụ nwụrụ this year mmadụ anwụkwana ọ ibebe a chọrọ ka ekwuo nọ mmadụ ka m ji agụ alụ maka na ọ ibebe planụ ife achọ ka a sị na mmadụ ka eji agụ alụ mana nke dị isi ejisinye ike wee sị kama ịtọrọ ebunu ahụ n'ebe ekedo ya ka m wepụzie iri ejiro m ụwa bụ owu isi wee kedo ebunu etinye aka ebunu rigolu n'elu tebụlụ ekuru ebunu kukobere tebụlụ igosikwa na akụdoro